Osote aka na-achị Anambra steeti bụ Dr. Onyekachukwu Ibezim ekwego nkwa na ọchịchị ọkammụta Chukwuma Soludo ga-akwụdosi nnọọ ike n'imezu ọchịchị obi ya bụ ịkwado ndị ntorobịa na steeti a ka wee nwee ike mezuo ọnatarachi ha na ndụ a. Osote aka na-achị steeti a bụ onye kwere nkwa n'oge a na-agbape ya bụ amụma otu onye ntorobịa inwe ọrụ aka abụọ agba nke abụọ ya bụ mmemme kpọrụrụ akpọrụ n'ogige International Conference Center nke dị n'Ọka ebe Emmanuel Okonkwo ga-esikọtapụrụ gị akụkọ a. Osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim onye kwupụtara na ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-agbanyesi nnọọ mbọ ike ịhụ na o mejupụtara ya bụ nkwa o kwere na ọ ga-eguzobe puku kwuru puku ndị ntorobịa ga-abụ ndị eji okwu ha agba izu n'ihe gbasara iji ego na-achụ ego site na amụma ịmụ aka ọrụ nke ya bụ ọchịchị wepụtara n'oge na-adịghị anya, ebe o kwuziri n'ime nke a na ọchịchị gọvanọ Chukwuma Soludo ewepụtago amụma dị iche iche ọ ga-eji wee mezu ya bụ ebumnobi nakwazi nkwa ahụ o kwere ndị ntorobịa Anambra steeti ma kpọkuzie ndị nwetara ohere ahụ ịmụ aka ọrụ dị iche iche na ya bụ amụma ịmụ aka ọrụ ewepụtara na steeti a ka abụ ndị ga-eji ihe a na-emekpọrọ ihe n'oge ya bụ ihe ọmụmụ. O jizi ohere ahụ wee kpọkuo ndị ntorobịa nọ na steeti a nakwazi ndị mmadụ dị iche iche nọkwazi na steeti a ka abụ ndị ga-amalite ịkọ ọrụ ugbo ọkachasị ndị nwere ana ebe ha nwere ike ịkọ ihe, ebe o kwuru na ọchịchị ọkammụta Chukwuma Soludo ekwuola na a ga-anapụzi onye ọbụla nwere ana ebe a ga-akọ ihe na-adịghị akụ ya ihe na ọ bụ na onwe ndị na-akọ ya ihe dị ka afọ 3 maọbụ 4, ebe o kwuru na ihe dị otu a bụ amụma gọọmenti steeti a wepụtara iji wee hụ na ndị mmadụ banyere n'ịkọ ọrụ ugbo aghara aghara ka e wee nwee nyi nyafụnyafụ na steeti a. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa chairman nke All Progressives Grand Alliance APGA bụ Chief Ifeatụ Obi-Okoye toro nnọọ gọvanọ Chukwuma Soludo maka amụma ahụ o wepụtara iji wee nyere ndị ntorobịa aka isi na ụbịam nakwazi enweghị aka ọrụ wee pụta, ma kọwaa na ya bụ akparamagwa emegore ka ọtụtụ ndị ntorobịa si na-enweghị aka ọrụ nakwazi ụbịam wee pụta, ebe o mekwezi ka APGA gaa n'iru inwe ọnụ okwu n'etiti otu ndọrọndọrọ ọchịchị niile nọ na steeti a nakwazi Naijiria gbaa gburugburu. N'aka nke ha, onye ji ọkwa National President nke otu Anambra State Association of Town Unions bụ ọkaikpe Titus Akpụdo nakwazi eze ọdịnala nke Ifitedunu Igwe Emeka Iloụnọ toro nnọọ gọvanọ Chukwuma Soludo maka ịgba mbọ hụ na ya bụ amụma ịkụziri ndị ntorobịa aka ọrụ dị iche iche na steeti a bụ nnọọ nke na-aga n'iru, ma kwue na ya bụ amụma emego ka ndị ntorobịa si n'ụbịam pụọ sikwezie na mpụ na omekome dị iche iche wezuga onwe ha, ebe ha rụtụrụ aka na ọ bụ na enye ndị ntorobịa ihe a na-arụ na ọ ga-eme ka obodo magbuo onwe ya bụrụ ebe udo dị nakwazi ebe na-aga n'iru, ebe a kọwara ndị ntorobịa dịka ọdịnihu nke obodo ọbụla. Na-etinye ụtụ uche nke ha, onye ji ọkwa onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị kansụl Ọka South bụ Prince Chinedu Ọkafọ nakwazi otu onye n'ime ndị eji okwu agba izu n'otu APGA na steeti a bụ Chief Meja Ume kwupụtara na ya bụ amụma ịkụziri ndị ntorobịa aka ọrụ bụ nnọọ nke kwesịrị ka steeti ndị ọzọ nọ na Naịjirịa bụ ndị ga-eṅomi ya iji wee mee ka a napụta ndị ntorobịa na-enweghị aka ọrụ, ụbịam ọnụ ntụ nakwazi mpụ na omekome dị iche iche, ebe ha kpọkụziri ndị ntorobịa nọ na steeti a ka ha bụ ndị ga-etinye onwe ha n'ịmụ ya bụ ihe ọmụmụ gọvanọ steeti a wepụtara iji wee nyere ha aka site na International Convention Center dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.